anyị ji n'ọtụtụ ahụ anyị ji ose ọjọọ ahụ na-ajịcha arụ anyị anyị na-ajịcha atụmatụ ọjọọ ndị iro, anya ndị amoosu, anya ndị ọjọọ, na anyị ararụ ụra, anyị etetego n'ọtụtụ ahụ na anyị tetere narị isi ike anyị si na tata ma ga-amala anyị mma. Ewere nzu osimiri ala Lagos ọkwa okwu nzu a sị na onye nzu mara ụtụtụ wee kelee aka balụ nzu anara abụ uyi aka bụlụ ya anara abụ nzu ọmụ mbụ HSM aka ji ọfọ ọba agụghị were nzu na-agọlụ n'ọfọ n'ọtụtụ ọnwa na-asị na ọ ga-amala nụ mma, na-asị ihe ọma ga-emele nụ n'aka na emele nụ n'aka ekpe. A sị na ọgwụ ele bụ ike dibịa a na-abụ ọnel a sị nkirikiri ka na-ekiri de jiro dị enyi nzu a sị m aka anyị ga-emete ego, aka anyị ga-emete kọnekshọn anyị na ndị ukwu ga n'aka, anyị na ndị eze ga n'aka, anyị na kọmishọna gọvanọs ga n'aka a sị anyị aja ahụ ụzọ na anyị ga na-ahụ n'ife na anyị ga na-ahụ na mmụọ anya mmụọ anyị ama echi a sị na ihe chọrọ imere ndị mmụọ ga na-egosi anyị n'ọkwa okwu nzu a sị na isi nka na anyị ga-aka nka na anyị ga-atọ n'ụwa ọnwụ ike ama bụ nke anyị every untimely death anyị were nzu ka bụ na-agwa Chukwu okike abịa ma na-agwa ndị mmụọ niile anyị na-akpọkọ okwu na-asị n'okwu okwu nzu n'ọka ọmala anyị mma na aka ọkụta atawa bụ eke mara anyị mma, wetara anyị ife ọma, ketara anyị ego, ketara anyị kọnekshọn, ketara anyị ihe dị mma. Otu a ka ọ ga-adị, ọ ga-eme ka ọ ga-eme ọ ga-eme ise n'ọkwa okwu nzu. Ejikwa m edo a sị ndị ododo nụ n'aka ndị ododo nụ n'aka ekpe kodoro oke kodoro nwaanyị kodoro oke kodoro nwata kodoro ndị niile anyị na-emele efe asị m okwu niile anyị na-ekwu n'ọkwa okwu edo kodo n'aka dị kodo n'aka ekpe kodo n'iru kodo n'azụ ikpe niile nọ na mmụọ asị kodo okwu niile nọ na mmụọ asị kodo wetara anyị ife ọma kodo wetara anyị kọnekshọn maka na asị na nkirikiri ka na-ekilo de jiro dị enyi nzu asị na onye ma anyịmaka ọma gaide manya dan asị na ugwu anaghị anọ n'iru ezuru ike n'azụ agbacha ọsọ agwọ mmanya akpọkụgo m n'oke ọra m ọra ekuku ọra ndị ichie ọra ndị mmụọ oke agụ agụ nta asị m nwoke wokere nwoke afọ nwoke kwa nwambe kwa nwambere nwamba afọ nwambe nkwe ezigbo mmụọ ọkwa okwu edo asị m ọ ga-adụla anyị ọ ga-edukwa n'isi m dukwa n'isi ezinụlọ m isi nwunye m isi ụmụ m niile isi ndị niile kwetere n'ihe anyị na-eme asị na muvment asị na kọnekshọn asị na ego n'ọkwa okwu edo ejikwa m ọjị bụ njikọta ụmụnne n'ọkwa ọjị ikenga asị ntata ma ga-amala anyị mma eke ga-eketara anyị ihe ọma kepụrụ anyị ihe ọjọọ ndị niile na-ere ahịa asị m ahịa nụ ga na-azụ ndị niile na-arụ na kọmpanị asị m promoshọn m kọnekshọn ndị niile na-apị ihe ọnlaịn ọpịpụ asị m kọntaktị ga na-abịara ọnụ mgbara ga na-akwụ ụgwọ asị m n'ugbo n'aka nri na-egbute n'ugbo n'aka ekwu na-egbute asị na ọjị ka anyị ji alụ mmụọ ọjị ka anyị ji arụ mmụọ ihe asị na akpọkụgo m n'okọra mmụọ ọra ezumezu mmụọ niile nọ n'isi m mmụọ niile nọ n'isi ezinụlọ m oke agụ agụ nta asị m ndị ichie ọra mmụọ asị mbebe anụ arụbi na-agụ niile ala Igbo asị n'ọkwa ọkwa ọjị akpọrọ m ụnụ ala Anambra akpọrọ m ụnụ ala Imo steeti akpọrọ m ụnụ ala Enugu akpọrọ m ụnụ ala Ebonyi steeti akpọrọ ala Abia steeti Igbo wetu Igbo niile ọjị asị bịa nụ bịa n'ụta ọjị onye wetara ọjị wetara ndị onye wetara ọjị wetara ihe ọma eji m ọjị na-arịọ ọnụ n'isi ụmụ Igbo niile n'isi ndị niile na-ele onyonyo m n'isi ndị niile ekwetere n'ihe na-eme si na ihe ọma ga na-emele ụnụ eji a na-abụ isi ije ụnụ ga na-eje ụnụ ga-abata okporo ụzọ ga na-erube n'isi nwoke ọbụla nwaanyị ọbụla sị na ihe ọma dịrị maka o were ihe ọjọọ saa arụ nwoke ọbụla nwaanyị ọbụla sị na ọ na-aga n'iru asị m ọganiru ka anyị chọrọ ọganiru ka anyị ga-afụ asị m okoto obulu ọgbaji ọdọlụ asị m ihe ọma ka anyị chọrọ ihe ọma ka anyị ga-ahụ asị m ngwanụ mapụ n'iru ọgọra mọrọ oke mmụọ na-eti eti oke mmụọ na-eji ije agalaba mmụọ n'ọkwa okwu ọjị asị m ngwanụ bịanụ n'ọjị akpọkụkwa m ndị ichie ala azụ mgbe ndị ichie ala ụbachara ndị ichie ala awamukwu ndị ichie ala ikwe anọ ndị ichie ala ụmụahịa ndị ichie ala Abia steeti ala Naijiria ọkwa okwu ọjị bịanụ n'ọjị asị onye akpọrọ ka ọ kpọrọ ibe ya ma Ogun Shango Ọbatanla ekwensu Igbo asị m bịawanụ ajị oloku akpọ okwu ọjị onye akpọrọ ka ọ kpọrọ ibe ya mmụọ niile nọ n'odudu ụwa ọkwa okwu ọjị bịanụ were n'ọjị kwanya ọ eke ise iru ga-ekpu ndị iro na ihe ọma ga-eme n'aka ọ ga-eme n'aka ekpe n'iru ka anyị ga na-aga ụzọ ya na-echi ụzọ anya ma echi ya bụ ife ọjị ukwu na-afụgo ya anyị jikwa niile mmanya na-atụpụrụ ndị okenye ndị mmụọ arụbi na-agụ niile ndị nọ na mmụọ ndị na-eji ije ndị na-afụ ụzọ asị m ngwa n'ọkwa mmanya asị na-akpa aka ege ntị eji mmanya na-akpọkụ n'okwu maka na asị na egbe a na-agba n'elu na ọchịchị egbe na-ana n'iyi asị na eji nwa dibịa elekwa ọgwụ onye si na ga-eji nwa dibịa elekwa ọgwụ ọkwọ ngwọrọ maka nwa mmiri anaghị akpọ ọkpa osimiri mmiri na-ebute ego osimiri mmiri na-afụ ihe ọma nwa dibịa bụ nwa dibịa the son of a king is a king lion does not give birth to a goat lion give birth to a lion asị na agụ ka anyị bụ ebe agụ gị na-eche anyị n'aka na-eche anyị n'aka asị m ngwanụ were nya na ike were nya na orie were nya na afọ were nya na nkwọ were nya na ikuku ka ya ọma mewe ndị niile si na ihe ọma adịrị mma ndị niile si na ga na-akpọ ọta ndị niile si na ga na-ata aka n'eze ndị si na ga na-ata afụfụ asị nke ha biri ọkụkụ zọba anyị. Well done.